Anuoji amaka, amaka, amaka. Anuoji amaka, amama eba. Anuoji na-atọ ụtọ. Anuoji na-atọ ụtọ. Agala m ewerele m onye na-awụdụ mmanụ tigre onwe m. Anuoji na-atọ ụtọ. Asa hụrụ m onye dịtụ aga. Ọ na-enwe grade. Iwo nyara. Ibe ezigbo to nyara azụ n'azụ. Chineke me. Na Jesus. Holy Ghost fire. Jabi gogo. Holy Ghost ba anaghị mba. Bịa. Olee ebe isi? M na-agafe so onwe ka afọ si wee mee mụ ma agbabaga n'ime ọfịa ka ndị asị nata ụmụ ife gasị. Hey! Ihe oshiri. Afọ abịaghị wo. Kese ka ị ga-awụchilata. Ụmụ ife gasị. So na agụma na wenda. Nonga. Ikukuko. Ye ko wa. Ikukuko ye ko wa. Owo se na esi ihe. Agbo bịa ka gị ire n'ime afọ. Afọ go gbo ka. Tanga. Ya ka. Ozonga. Tọ na asị gị. Hey! Ọchị akwụla. Ele ọchị ijiri nyeshi. Ihe. Ike eke dị ote. Akọwara na ote dịka ihe ejiri ha ma ote. Kọ ya akọkọ. Ịnyegala na ọchị gị ote nyeshia ya. Enenikwara otore no. Enenikwara ya tọrọ atọ. Kedu ọ dị? Ihe bụ ele onye nwe m ịkwọ n'ihu. Nwakwa. Nnakwa. Onwe ife mụ na-esopụtara. Ihe bụ n'ihu awụnụ. Ele ihe dọrọ gị ihe a n'ihu. Ele dọrọ gị ihe n'ihu onye bụrụ gị ibu dị ara n'obi. Oh, ihe ka ị na-ekwu. Ọla m na. Hey! Ị nọ ndị aref. Ị ga-akwụ ụgwọ. Ị ga-akwụ ụgwọ ara. Ara ga-eje ke mma n'isi. Ebe ị ga-ana gị na-aṅụ. N'ihe ọma mere na ego. Ị mepere ọnụ tụ ma awa ara. Ihe wetara mmadụ narị. Ihe bụ n'obi wetara nwaanyị kwesịrị ire. Ọfisa, gofu ala. Folocom, ọ bụkwa artificial. So maka isekwu okwu biko. Enwekwana wetere ihe ọnụ. Ọ gịnị dị? Ọ Folocom. Ị ga-akwụ ụgwọ. Ị ga-esa ya gas station maka ibu overload. Gị gara gị gwa ihe mere na ejiri mega na ara na-agbakọta ote ha nga. Otherwise gị kwụ ụgwọ. Maka akwụrụ ụgwọ, ndụrụ osisi nga bigbuo ego. Ọ kpọrọ gas station akpọchie ego. Gị gara ebe gị zara kweri. Ngwa, pụta. Weta gịnị? Nye m ego, ọsọ m weta gịnị? Akwụkwọ ga-agwa ọtọkwa ihe onye abụ na-eme ebe ahụ. Gị ga-aghọta. Anyị rụgo ọrụ anyị. Gị ga-aghọta maka ibu overload emechene gị anya ịgala anya ọsụ nyechie ihe nọ n'ime afọ gị. Ị na-eji ahụ ụzọ enyechara ya na asụ. Nye m. Kwụ ụgwọ adawaza ime gị hares. Nyere m ares. Ọ gwa maka obi Chineke ka m jere ụlọ ego. Nye m Ihe nye n'ego n'ụlọ. Na-ewere. Nga. Sisi nga pụọ. Ọgbọbịa na-aga n'ọhịa. Nwere ihe wee pụtara epụtara wa ebe enyosi. What's business ka eji atọ? Business ka atọla. Ọ tọla ka ifo. Hey, ozugbo m nọrọ ego ya were ego nye m. Nye gị oke gị. Isi m nye gị oke gị. Nekwa oke gị nga. Nekwa 4 wide, 6 feet. Nekwa oke gị nga. Lakpụrụ egwu ole gị ya. Mgbe onye nyere ego na ọkpọrọ m na gị aha. Ebe ka jere otu. Ya hụrụ 6 wide, 7 feet. Onye oke nke. Ada kịrịkịrị. Ada? Ọ gị nwe ihe a? Ele mgbe iji gwọ onye uwe ojii ya wụ onye ọfịsa. Legwe, m garụ n'ụlọ mmalọta ahịa mama must hear this. Ọ ga-anara gị uwe ojii iyi n'ahụ were ha ugbo gị ị ga-ahụ ya. Agawala m ga-agwa Ada nna ya. Oyoyo. Ada kịrịkịrị m. Ị gakwara skuul taa? But akwa n'ụtụtụ m na-aga ego sị m ga-azụta
akwụkwọ n'ụlọ akwụkwọ m ga-ejo si na inwe ego irikwere na skuul taa nyere m ego m jiri eso isi m ọsụ so inyere m ego m ji zụta ihe na skuul rie nyere m ego Adam enweghị nyere m enweghị nye m iwa Adam enweghị nye m ada kịrịkịrị ị ga-ata biskit bụ nwa m ewe ezigbo nwa na-ada ekwu oke ụka nwa ga-ahụ ihe ụlọ ọhụrụ ya gba nkịta dị ekwu nwa kwere ịpụ ụda zụrụ biskit zụrụ gudi ga-ezoro mgbado ume ji ya tashi ọnụgụ ịnụkwa ha nwụrụ ihe ọbụla nwatakịrị hụrụ ka ọ na-ekwu ada nne ya daalụ nwa ngwa anwa agwọ na ọkụ nkụ ọhụ ogologo nkụ nọ n'ahịa ga-akwụ ka m gwa gị ihe ọzọ enweghị ihe zoro ezo na-apụta ihe enweghị ihe zoro ezo na-aga apụta ihe ka m kwuokwa ya ọzọ enweghị ihe zoro ezo na-aga apụta ihe maka na ụkwụ na-aga wamwam anya na-ahụ zamzam na-elekwa ya ebe a ọ nọ ebe a ọ nọ n'elu ebe a anya na-aga wamwam ekwa ya wụ obi n'igwe hụ ya wow I know ọ na-ele anyị nga ọ na-ele ya ihe niile ọ anya na-ele ụwa gbaka m lawa nwa m mba ekwuchabekwa m ịlarụ n'ụlọ ị ga-ahụ m n'ụlọ by that time asago m ahụ echenjiri m ị ga-enye m ego ọzọ iso m asụ asụ m so ihe mgbaga wụ gị wụ nke ahụ just for I wee see ka m ji tato biskit ị gara n'ụlọ ị ga-enye m ọzọ for I wee see ka m ihe niile bribe niile ị na-anakọ ị ga-enye m 1000 n'ime ha yes 1000 ma ị na-arụrụ ọrụ uwe ojii iti ụmụazị ụmụntakịrị amadị mma adọt ma ọ bụ ihe ọzọ ọ nga nwa m nọ ka ị ga-adị ike bingo nwatakịrị akparịrị m ebe a gị gbara nkịtị gịnị ka m ga-eme gị ga mụọ ka esi ịkpọ nwa a ga-abịa ya kụọ ma kwụsịa ya ọnụ ma nga ere mma ịnọ ere mma ahụ agote ha magị na zoo ebe ụmụ anụmanụ na-anọ ma ọ bụ ndị ikwikwii ma ọ bụ enwe abịa nga na-agba tiketi gị na ka m gwata gị nọrọ nnọọ emekwara movement ebe gburu ka m ji iji bọtara kpawa gị isi lee ego niile m na gị nwetara taa na anyị ga-anụ nga kee ya nga ọ hara aha gị were ke gị mee were ke m kee na nwa gị kpọgasị ị ga-enye ya 1000 ị ga-enye ya 1000 eyi nwoke nwe nnukwu si na-achị nwa nnukwu na-akpọ nnọọ 1000